kill the heat na-emezi ife ka onye ba n'ọkụ mmụọ na-emechiri gate ndị Naịjirịa nkwa na-ebu ya eje ayala ịma n'unu ga nkwa ebu ya eje ayala ịma n'unu ga akwụkwọ gịnị kwa okay list o eji jafia crayfish pepper meat ọkwa beans ka ọ chọrọ isi dị beans ka ọ chọrọ isi wee na-edelu crayfish na meat mba ihe ahụ list ọ delu na 2010 ihe taa ka ọ dị ihe a ekwetara m ọṅụ mmanya onye ka na-esi ezigbo beans na 2024 na ọchịchị Tinubu a nne jee kpọrọ nya ka m gwa nke nye update ọgwụzọ na-esi n'ezigbo beans kịta ịpụ anyị were 200 ịmalụ beans gba ọtị sie beans gba ọtị dị na beans awụgo crayfish ọtị a ga-anọchi anya anụ iwere ofe iche tupu nnụnụ na-atọ ọ na-edelu m ayọn beans 450 ezigbo beans na ọchịchị Tinubu a negodo okpukpu ọ dọpụsigo ebe niile echenjiri m ya n'elu ofu akwa ka m na-eyi everyday before wee nyụọ nsị inyụgodo nsị nyụjue water system bụ ịnyọbe mmiri ọfrọsh ya kịta mmiri gara ọnụ ịnyụọ ntakịrị nsị ha na ịma mfrọsh nwe ya ihe akpụ ịkata ya mmiri bụ ya 200 liters mmiri before ije kwụsị ịgba mmiri ndị na-ele mmiri a na-asị na dọla adịkwụzi na anyụ nsị n'ime water system maka na mmiri garazi ọnụ a ma akpụkụzi mala mkpụ amala mkpu dị okpu ka ntutu dị eto n'eto